This is number one reason why I want to put about now key differentiate here science and technology and this your spirituality, non-email religion. Do you understand me? Like I said before, only if basal science and technology with the spirituality. Science and technology work with the nature. Kedu ife bụ nature? Nature bụ physical world mụ na gị na-abụ today. Reality ife anyị na-afụ na-govern by gravity. Mpụta ebe a na-emele this things explain. Ifu nwa dibịa anya nzu na-agba afa na village gị pụtara ọ na-agwa gị that na without spirituality na science will not exist. Ka m gwa gị ife ya abụọ bụ na ewepịa n'ụwa there is nothing to study or na ịma that na onwere ife a na-akọ nwere isi n'ebe science and technology nọ because na science and technology work with nature. So there is nothing to study when it comes to science and technology ma ọ bụ that na-ewepụ nature. This is why our ancestors were intelligent more than you and I. These people hapụrụ anyị n'ụwa anyị ji ọbara fa wee dị ndụ bụ nature ka fa na-ene anya were invent a lot of things. Etu a ka ndị ọcha kasị eme elu echi niile. These people a na-akpọ scientists pay attention or pay close attention ebe nature nọ. Ife ị na-afụ na vidio a kịta na kedu ife dị iche sụwa ama anaghị etu o si aland na aeroplane in around kedu ife dị iche? Then mpụta na-akọwala gị ya isi I never see that I don't understand spirituality, that without spirituality na science will not exist, that spirituality control physical. Ihe a niile bụ claim ndị na-akọ akụkọ spirituality na-ewepụta but onwere proof. There is no evidence. Go around every scientist invention. Onwere process, onwere template, onwere history. Aeroplane today, history eji wee ruo aeroplane today, washing machine the same thing, radio, television, laptop, everything for scientists invented today. There, the template, the that place. The evidence, the genesis, everything will be done at the table gear step by step. Man, already travel when it comes to spirituality. Spirituality is all about belief system. What you cannot prove, what you have evidence, is all about these people are laying claim. Start differentiating this as spirituality and science and technology. Fana ababuru of ife nwanne m. Mana afa na-edesive gị mbọsị oge eme gị n'anya ka ị ga-aghọta ozi.